Praise the Lord. I'm making a madnina on the Naho in Igbo and Nobasta and Masika Chineke Goziunu. A humble brother Emmanuel Gadiba, a Judgment and Transparency Ministry International, Webia. If a Patranji Biavana and will Zidimba Chineke Nyakamusiauna. Makana ọna-agụ mfe ike ọ dakpọ ya afa ka o si dị bụ na ya bụ ozi bụ na ọtụtụ mmadụ ka na doubt ma Biafra ọ dị real ma ọ si na Chineke ma ọ bụ ndị Igbo ọ na-azụ onwe ha ka ọ bụ ihe mmadụ nọkọtara tụpụta. Ụfọdụ nwere ike na-ajụ sị gịnị kpatara o ji bụrụ na asị na ọ na-abịata echi ọbịazi n'ama ọgụ na-eme ihe dị iche iche na-awụsiri ya ọbara. Mana ihe Chineke si m bịa mee ka unu mata taa mana Biafra nation bụ ya bụ Chineke jiri aka ya kwado ya. Ma achọrọ ka m malite na mbido ka m wee kọrọ unu ka ya bụ ozi si dị. Kedu ndị bụ Biafra? Kedu ebe ha si? Onye mụrụ ha? Kedu ndị ha bụkwa taa? Number one, ọ bụrụ na anyị study the Bible na Genesis chapter 12, dịka ọ bụ na Chineke na-achọ mmadụ na agbụrụ niile. In every generation, Chineke na-achọ a particular person ọ ga-eji wee mee ofu ihe ma ibe ya. Then ọ chọtara Abraham na chapter 12 of Genesis. Ya na Abraham wee gbaa ndụ. Ọgba ndụ ahụ bụ ofu ife. Ị ga-abụrụ m nwa, aga m abụrụ gị chi. Ebighị ebi. Ebe o si wee bụrụ ihe a na-apụghị ịdọbi adọbi bụ ebighị ebi ahụ dị n'ime ya, ebighị ebi. Ọzọ bụ na ị gaghị akpụ isi ala nye chi ọzọ. Abraham wee kweta. Mụọ nwa kpọrọ Isaac, ofu nwa ọ mụtara, kọwara ya. Isaac wee kwe, wee mụta Esau and Jacob. Esau gaba ụzọ nke dịka o si bụrụ ya na chi ya. Then Jacob wee nọgide na nkwekọrịta Chineke na nna ya Abraham. Wee Chineke wee gọzie ya mee ka ọ mụta ụmụ okorobịa 12 nke nna ga-eji kpọwara gị aha ha ugbu a. Mana ofu onye chọrọ ịkpa afọ ya bụ otu o si meta ka ihe nna akọwara gị gbasara Biafra. Onye a bụ Gad. Na Genesis chapter 49, ị ga-afụ mgbe Jacob kpọrọ ụmụ ya oku sị, bịanụ ka m gọzie unu, bịanụ ka m gwa unu ka ọ ga-adịrị unu n'ọdịnihu. N'egoro na-agbarata, ị ga-ahụ na enwere nwa ya na-akpọ Gad. Ọ bụ Gad ahụ ka o ruru na Genesis 46. Ebe a ka Baịbụl kọwara anyị ka o si wee mụta ụmụ okorobịa asaa. N'ime ụmụ okorobịa asaa ahụ ọ mụtara, nke 5 na nke 6 na nke 7 bụ ụmụ atọ ndị a ka m ga-akpọrọ gị aha ugbu a maka ahapụ mmadụ na ndị ọzọ maka na o metụtara anyị. Number 1 bụ ije ebe anyị ga-afụ na nwa ya nke 5 ka a na-akpọ Eri. Bible kpọrọ ya Eri. Then abịa in Igbo land, dịka ndị anyị onwe anyị bụ ndị mpaghara Anambra, anyị maara na enwere ebe a na-akpọ Aguleri. Anyị maara na enwere ebe a na-akpọ Umuleri. Anyị maara na enwere ebe a na-akpọ Agụlụ Ozigbo, Agụlụ Nanka na Agụlụ dị iche iche ma ọrụ Eri. Ọ mmadụ na-atọ ndị a mụsasịrị ndị a niile. Then enwere ndị ọzọ gbapanyere ha n'ahụ dịka anyị matara na ọ bụrụ ebo 12 ahụ nke Israel tinyere ụmụ abụọ nke Jacob mụrụ mere ebo 14. Ọ bụrụ ha niile gafere Jordan. Na anyị gwara anyị, akwụkwọ nsọ gwara anyị na ebo Ruben na ebo Gad na ọkara ebo Manase na ha kwụsịrị n'azụ Jordan. Ndị ọzọ wee gbaa. Enwere ike anyị afọta ya sị gịnị kpatara ha ji wee bụ Chineke sọpọtara ha. Mana mmadụ nwere ike fọta ihe a dịka gasị na nnupụ isi. Mana achọpụtara m na ihe Chukwu jiri gbaa ha nkịtị bụ na ọ bụrụ na ịgụ Proverbs 21, Chineke wee sị na obi nke ndị eze dị n'aka ya bụ Chineke. Na Chineke ji ọsọ hapụ ha. Andọ ha nwa today bụ anyị nwa bụ Biafra. Na ihe o ji wee hapụ ha bụ n'oge ruo n'oge demand that obedient from them. Mgbe o mechara ka ha zuo oke, ọ ga-esite n'ebe ha nọ wee mee ka obedient the whole world wee zuo oke.
Gịnị ka m na-achọ ka m kọwara unu? Ebumnobi Chineke ji wepụta ndị iche wee kpọọ ha Biafrans bụ na Chineke chọrọ ka o site n'ebe ha nọ wee gbasa ozi ọma nke ikpeazụ nke ụwa nke a. So na ọ bụrụ na iso na onye na-asị na enwere Biafra, iso na onye na-asị na Biafra bụ ọpụtara dịrị, na iso na ndị na-agba ya mgba dịka ọtụtụ anyị bụ ndị Igbo, dịka ndị ọchịchị ndị Igbo, ndị hụgoro ego, rie ego, na-ebute ego n'ukwu n'ime obodo anyị bụ Naijiria. N'ihi ekwutezi okwu Biafra, ha na-agba ya okwu. Ọ bụ na iso n'ime ha ncha niile, ihe kara gị mma ugbu a bụ na isi n'ime wepụta aka, maka na mgbe ị na-agba Biafra, onye ị na-agba mgba ha bụ Chineke. Ọ bụ n'ihi gị na Chineke jiri aka wepụta Igbo Reds kpọọ ha the Biafrans ka e wee site n'aka ha wee dozie ụwa. N'ihi na ile anyị ga-afụ na ndị a bụ ndị wetara anyị ya bụ ozi ọma. Ha bụrụzi ihe ha kwuru, bụrụ ihe ha kụziri anyị ka ha na-eme. Egwu a ha kụziri anyị, ha jizi gbara egwu ọzọ. Ụfọdụ chụzi ego jewa, ụfọdụ mere ihe sọrọ ha na jewala. Ị nwere ike na-asị kedu ihe o ji bụrụ na anyị onwe anyị na o ji bụrụ ndị Biafra? Gị nwa na onwe gị bụ mmadụ, ị kwesịrị ịghọta na mmadụ na-amụ ọtụtụ ụmụ. O nwere ike nkwenye a enwere ike sị ọ na dị mma na mmadụ nwere ike mụsị ụmụ jee rọrọ nke ọ na bọta enwere nwa na-adị nna ya n'obi. Ihe na-esere anyị na Chineke okwu abụzọ so ofufe. Ọ bụ na anyị ga-enwe ike wee mee ya, ụbọchị adịrị anyị mma. Gịnị bụ ihe a? Na ọ bụrụ na anyị laghachi azụ mgbe Chineke zutere Abraham, ihe ọ gwara ya bụ ị gaghị akpụ isi ala nye chi ọzọ. Mgbe ụmụ ya bụ ụmụ Jekọb, ụmụ ya nọrọ na mba ofesi n'aka ndị oru ọtụtụ arọ wee pụta, mgbe ọ kpọbara ha n'ọzara, ofu iwu a ka o nyere ha bụ iwu mgbe o nyere ha, ụnụ aka akpụ isi ala nye chi ọzọ. Ọ ya bụ nsogbu anyị na-enwe n'ala Igbo taa, ya bụ nsogbu Biafra nwere. Kpatụrụ ji dị ka a na-adọ ndọrọ ndọrọ ọtụtụ arọ. Gịnị kpatara na Biafra abịabe? Ndị nke kunie dọka ndị ga-anwụ maka ya nwụọ, nke ahụ ebikpuo, ndị ọzọ ebilite egbuo ndị a ga-egbu, wusi ọbara ndị a ga-awusi, emechaa ka ha ebinyụọ. Nke a kịta anyị afụgokwa ka o si wee dị na mbọ niile a gbara maka esi gba dọka ibunu ruo kịta a ka na-egburu ya mmadụ. Ma gịnị kpatara na ọ ka bịara ofu ihe ahụ na ndị Igbo sịrị nọọ alụsị bụ chi ha. Ndị Igbo sị nọọ ha nwere agwụ, ha nwere agwụ nsi, nwee ọdịnala, nwee nke nwanne. Eji onye Igbo sị gị ọka ya rapụ omenala mewe omenelu, echiche bụ omenala mara m, sị gị na omenala bụ ya tụọ nzume nke, mana ha bụ ndị na-eme ihe ahụ ha maka ọka njọ n'ime ihe arụ dị iche iche. Iwe wee na-ekwu Chineke na-atụkwasị n'ime nke ọ na-ewe, maka na nsogbu Chineke wee bụ na mmadụ rapụrụ ya nwa bụ Chukwu na-akpụ isi ala na-enye ihe kere eke. Na ọ bụrụ na ị na-eche na gị nwa na onwe gị bụ onye na-eje na alụsị, na-eje ekwe alụsị nkwa efi, ọ bụrụ na ime ka Biafra pụta, mma enye gị efi, ma ọ bụ na ime ka onye eji eji ka arapịa anya eme nke, onye ọ dị n'aka bụ Chukwu. Achọrọ m ịjụ ajụjụ, mmadụ ọ ga-ekwe gị nkwa na ya ga-emere gị ihe a mana ọ bụrụ na ya ga-emere gị ga-emekwa ihe dị otu a, ịlaghachi n'ebe ihe ahụ onye ahụ si ga-eme na-adọzi ndọrọ ndọrọ ka isi n'ụzọ ọzọ nata ihe ahụ? Ị bụ ezigbo mmadụ ka ị bụ onye iro? Ihe a bụ ihe anyị na-eme Chineke. Ị ma na ọ bụrụ na anyị chọrọ ka Biafra pụta taa, ihe ndị anyị ga-agba mbọ mee bụ onye ọbụla alakpuo n'ụlọ, rapụ ikpere alụsị, rapụ ikpere chi ọzọ, rapụ ụmụ mmụọ ndị a niile anyị na-eje ebute. Inezi ya n'ala Igbo taa, ife na-eme n'ọbụla ọtụtụ ụmụ okorobịa rapụziri chọọchị, si na chọọchị bụzi skam, na nke a bụzi nke a mee nke ọzọ, banyezie n'otu nzo dị iche iche, na-eji ebute nke fakpọrọ oke ite, na-eji ebute nke fakpọrọ awele, na-aba yahoo ma nke yahoo plus, na-awụsi ọbara. Anakọtaza sị na nwa agbọghọ efuo, anakọtaza sị na egbuo mmadụ bari ya pasị nri ya, all in the name of ka e wee nweta ego. Ha sị na ọba ka ụzọ dị, mana ha ma na the more ha na-eme ihe a ka ha na-eme ka ibu ala anyị wee karịsịa. Ha na-atụkwasị ibu n'elu ibu anyị bụ n'ụwa taa. Ngwa last year ka Chineke gwara anyị sị anyị gaa mba niile dị iche iche gaa gwa ha gbasara okwu a na-ekwu taa, na mmadụ ọbụla bụ onye Igbo ma ọ bụ onye ọbụla bụ Biafra ga-aba n'ọgba ndụ ya na Chineke, gba ndụ a mkpezi mmadụ wepụta oge ya na Chukwu ga-eji wee na-atọ ụtọ. Anyị ga-akwugharịchasịa ya, mana ihe a ka ekwuchaziri ruo dị iche. Gịnị ka anyị na-afụ? Ndị mmadụ na-amabasị ihe ọjọọ dị iche iche,
mana ihe na-atọ m ụtọ bụ na ihe ha Chukwu siri anyị ji ekwe na anyị na-afụ ya, onye ọbụla na-afụ ya. Like ụbọchị gara aga eji na-agwa ndị mmadụ si akwụ ihe nụ ngwara last year na Chukwu siri na 2024 ga-adị egwu. Ọkwụ na-afụ gị last year a na-ere one penta rice 2,500, mana one penta rice adults comfortable at 6,000. Last year nke a erechara one penta beans 2,500, mana ọ gafere 10,000, ọ bụ na o rubeghị 12,000 one penta. Mana ndị mmadụ achọbeghị ịjụsị gịnị na-eme anyị. Chineke buru ụzọ gosi anyị few years ago na anyị ga-anọkọta, agwa anyị na anyị ga-anọkọta wee were ego anyị jegoro ego, were ego m na-egote ego m ma ekwe, mana ọ jọs na-agbara anyị ọkụ a ma anyị amarọ. Ndị be anyị, Biafra bụ Chineke jiri aka ya wee kwado ya. Ma ọ bụrụ na anyị jụ na anyị agaghị sọpọtụ Biafra mee ka ebumnobi Chineke pụta ife, ịma na anyị chọrọ ịnọgide n'afọ ebi ebi. Gịnị bụ nke ahụ? Na agwara m sị m egwu ka na-abido ebido, mere egwu nwebu mgbe ọ ga-ebu egwu baa na Jeromi. Ọ bụrụ na ọ bara ndị egwu mgbechichapụ anya. Kịta na-abụ onye ka ọka n'ubi eje ghọrọ ọka ya bifo ọ na-aghọta ata. Ụfọdụ na-ejeje efe akpụ n'ubi mmadụ n'ihi agụụ. Ma ana m agwa ụfọdụ mmadụ n'ahịa ụbọchị asaa na ọnwụ ụbọchị ọ ga-abụ oru isi nye ite ofe na ọkụ je ka ije kute mmiri gbe ya adị ya nnu epụta ite ofe efu, maka na nke bụ agụụ ka na-abịa abịa. Ọ bụ n'ihi gịnị na ọtụtụ mmadụ sịrị na ha ga-emenwu n'onwe ha. Enwere mmadụ ọbụla na-eku ume dị ndụ Chineke kere nwere ike ịgbanwu gbawa Chineke aka napụta obodo a mee ka ọ pụta. Anyị onye ọbụla anyị na-atụnye dịka na-atụnye akpịrị elu dịka onye nne ya jara anyị mma ya abata obere oge onye anyị akọrọ ya egotara anyị adọrọ shọ. Ma ọ bụrụ na anyị ga-enwe ike mee one thing, gịnị bụ ihe a? Mgbe ụfọdụ nne ya anya sị ọ ga-ekwe omume the rate ụmụaka ji eji ebute ike na, the rate ụmụaka ji agwọ ọgwụ na, the rate eji achụ aja n'okporo ụzọ. Enwere ebe ọ ga-abụ ịgba n'ụzọ ịpụta ihe dịka 2 or 3 poles a na-esi uru bụrụ aja ndị Igbo na-achụ, amarụ mmụọ na-achụrụ ya. Ma Chineke na-eti mkpu sị ka onye ọbụla si n'ikpere alụsị pụọ, n'onye nwa bụ Chineke ka a ga-akpụ isi ala nye, ma ndị Igbo achọrọ. O wee bụrụ nsogbu wee dịrị anyị. So anyị kpere ka ngwa unu taa na Chineke ka na-ekwukwu ihe ahụ ọ na-ekwu na Biafra bụ ya bụ Chineke kwere ya na nkwa, is a promised land, dịka o kwere ụmụ Israel nkwa na ya ga-enye ha the land of Canaan. Biafra land is our own land of Canaan. Dịka m gwara gị, anyị soro cross Jordan, so this is our own Canaan. Ineru anyị fụ na ihe niile na-ede na Canaan dị n'obodo anyị. Baịbụl gwara anyị n'ala Canaan bụ ala mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru. Ngwale n'ala Igbo, ihe niile obodo a bụ Naijiria ji bụrụ Naijiria bụ n'ala Igbo ka ọ dị. Nke a na-akpọ ma crude ma petrol ma ihe niile akụ ime ala niile bụ na ala Igbo ka ọ dị. Amarọkwu na ọbịa mere ndị a ji wee sị na anyị agaghị ana, ma otu ọbụla ọ dị ọwa anyị ka ji onwe anyị maka efi pụtara ụla wee dina na sị na nwere ebe ya ejebe na akpụkpọ ya ka o dina. So anyị bụ efi dina na akpa anyị na-asị na o nwere ihe na-eme. So otu a ka ọ dị na ọ bụrụ na anyị ga-enwe ike wee kwụnyere Chineke bụ onye ga-agbawa ndị ọgba ha ji ya bụ ihe aka wetie wee nye anyị. So ị na-akpọ gọọmenti, ị na-akpọ prezidenti, isi nọ ndị sineti o, ndị ọbụla ọsọ gị kpọga ọ gbasara gị. Ma nke bụ eziokwu bụ na onye ọ dị n'aka bụ Chukwu, naanị ya pụrụ ime ka ọ pụta ife. Ofu ya ka ọ sịrị anyị mee. Ma ihe na-agwa unu sokwuru wee jide ya bụ mpụta ife nke bụ obodo anyị bụ Biafra bụ ụzọ ihe na-abụ. Agwago m unu maka ofu maka ikpere alụsị, ma achọrọ metụ aka n'ebe ndị ụka nọ. Ọ dị ka ọ gasị na anyị bụ ndị ụka so na-awụ aja na garị na-eme ọtọ nọ. Maka na mgbe m pụtara na-egosi nwanne nna m na ya esoro, abụ m onye ụka nke a, abụ m onye ụka nke ọzọ, ana m ekpe nke a, abụ m Pentikọstal, abụ m Ọtọdọks, abụ m onye ụka nke a, bụrụ onye ụka nke ọzọ. Mana mụ na gị kwesịrị ịdị na-ekwu ofu ife. Ma ọ bụrụ na anyị mgbe ụfọdụ na-ajụ sị ọ bụrụ na Biafra apụta ọ bụ ihe a ka anyị ga-eme, otu a ka anyị ga-esi na-eme, na nwanne amazikwu nwanne ya, na onye ụka amazikwu na onye a na ya na ya brother and sister, ama mma ekere Kraịst eke. Mana ọ bụrụ na anyị ga-ekwe wee rapụ ụka si ụka gbakọta ọnụ, onye isi ụka nke a na-ekwu ofu ihe, onye isi ụka nke a na-ekwu the same thing, onye isi otu anyị nwechasịrị generals in Nigeria bụ ndị isi ụka agbakọta wee kwuo sị oge erugo ka anyị na-ebake n'anya n'ime onye ọbụla eburela ọnụ ụlọ ụka preach bụ ya, gwa ndị ụka ya
ọ bụrụ ozi bịa na-agwafa sị na onye na-enwere ego na-amosu ụtarị ya, onye na-enwere ego na-abụrụ ya ọnụ, na onye kara ụka 2 years ma ọ dị agba jip, na onye ahụ bụ onye lara n'iyi. Ọ bụrụ ihe si bịa kwuwe, ọ bụrụ na ị ga-ekwu gwa ndị ahụ sị ha na ife a ka Chineke na Biafra bụ ana nkwa Chineke kwara anyị na nkwa n'oge mpụta ife ya dị ife a, anyị ji onwe anyị, Chineke dị ready inye anyị Biafra even as I'm talking to you now. Mana anyị nwa ka ji onwe anyị. Ma ekpere mbụ ka Chineke eluigwe mepee anyị anya, mepee ndị ọchịchị anya. Mana ma ihe bụ nsogbu ndị ọchịchị, ihe bụ nsogbu ndị ọchịchị bụ ego. Ọ bụrụ na Biafra bịa, anyị na-ebutezikwa ego a, ụmụ ohi anyị na-ezuzikwu ya, ego anyị na-ebufugo obodo oyibo, anyị na-ebufugezikwu ya. Ihe nke ọzọ anyị ji enweta ego anyị na-emetụta nke a gbasara ha. Mana ama m na ọ bụrụ na oge erue na Chineke ga-emere onwe ya fa, maka na ọ ya ka Biafra dị n'aka. Ị kwere alụsị nke a nkwa gbasara gị, ijee onwecha ndị jechara Arọchukwu jekwa alụsị Arọchukwu nkwa. Ọ bụrụ na Biafra bịa jechaa ma Agụleri, jechaa ebe niile Igbo ji nwere ihe ha ji bụrụ ndị Igbo, jekwecha nkwa gbaa ndụ. Mana ha mara na iwe ka ha na-akpasu Chukwu, mana ha na-eche na ọ bụrụ na ha mere na nke a na Biafra bịa ngwelene anya Biafra na-abịala nụ. Mfunu gị ebe nwaanyị jechara ahịa kpata nwa eburu nsị n'aka, o wee were akara nye n'elu nsị. Chineke a dị otu ahụ. Ihe ọ gwara anyị bụ na ọ bụrụ na anyị ga-enwe ike si n'ikpere alụsị pụọ, chọọ ya bụ Chineke, anyị na ya dị na mma, na enwere ihe mekọtara ka anyị kwụsị ịta afụfụ. Ndị be anyị, afụfụ ka na-abịa abịa. Ọ bụrụ na ọ ga-ekwe gị mee, lakpuo chebe gbasa ihe dị otu a, kedu ka a ga-esi mee ihe a? Ọ bụrụ na osita adịwa mma, ọ dịbara gboo, mmadụ adị mma ịdị na-ada rufọs ma o rufu ya na-ehi mmiri. Ekenekwa m unu. Ọ bụrụ na ị nụrụ ozi a na ọ bara n'ime, Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. Hold on. Or something like, yeah, hashiality. Hashiality. Or Facebook, that is in Ghana. So just say something like, okay, I want to share message in cards. Share one maybe share them like okay, dịka ị nụrụ ozi a, biko mee ka ndị ọzọ wee nụ ya, gbasaa ya bụ ozi, share ya, comment on it. Chukwu ga-agọzi gị n'aha Jizọs.